atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ anyị gbamara m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Wenesde bụ abalị 12 nke ọnwa 11 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha. Tata bụ mkpọ mma n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa gara mma ya zụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekpete na ana m agba mbọ na-ekwu ya akpanyere m anya amaghị m ma ọ bụ anya lọvụ ka ọ na-ele m ya bụrụ na ị laikere m Clara summon courage si Uche I love you heka gịnị gị na anya lọvụ gị were nku anya otu akpanyere m ichere na amaghị m. Stop it ọ dị egwu ama na ị ka na-ewere m iwe na mmiri ọwa ịgaji Igbo. I know you are angry mana achọrọ m ịgwa gị sị gị biko butuo temper justice with mercy, you know. Onye asị ya nwụna taa nwe echi ọ wụ otu ọnwa ahụ ibe gị na ha chọrọ ịrịọ nwaanyị ihe achọrọ isi ya ngwa gbaghara go a long way to get her some gifts. Chọọ ihe onyinye dị mma dị presentable. M ji arịọ gị you will wait tire. You will wait tire. Problem now. Ama me na wata. You will wait tire. Ichowe mgbe m ga-aga zuo elu zuo ala butere gị sị Clara biko nwaanyị ọma o biko were nke a agaghị m eme ya. My mother trained him like that. Leave him now. My mother trained him like that. Okay na wata. Ya bụrụ na ị gaghị eso dị m aga igwe mmiri ya you tell me on time. Ma chọrọ ụmụ nwa. Wait, make I use another mic. Uche, I know they go. Use another mic. I know they bring that your own. I'm mic maka. Ka dị Igbo mụrụ nze ma ọzọ n'ụtụtụ anyị ga-eleba ya anya bụ mgbadamgba ahụ gbara n'etiti onye minista na-ahụ maka isi obodo anyị bụ Abuja bụ onye so Wike na otu onye agha ọwọ. Eji m n'aka na onwe na ka isi n'akụkọ a ya bụrụ na ị nọ na social media, ị nọ na Facebook, Instagram, ụmụnne ya, WhatsApp. Eji m n'aka na onwe na ka isi hụ gbọrịgbọrị ya dapụtara n'etiti Wike na onye agha alaanyi. Gịnị na-ese akụkọ wee na-akọ na ọ bụ dịka Wike nọ n'ụbọchị Mọnde gara aga wụcha gbem n'otu ebe ọwa na-akpọ Gaduwa district dị na Abuja sị ka ọ gaa mara kene ala asị na dị under his ya nwa kwesịrị ịhụ maka ala ahụ ndị agha abịa weghara ala ahụ o dunye na ndị mmadụ sị gaanụ kedu ihe a na-akọ dị akụkọ gbasara ala ndị ahụ aga ndị agha chụkee ha Wike sị achọrọ ụlọ ọsọ ha sị Wike jirizi okwe ya kpọrọ ndị sekuriti ya ozugbo ruteziri na ala ahụ ya bụrụ na ewerela trọkụ ha ka gịnị buchie ebe ahụ no entrance. Wike na ndị otu ya akwụsịzie onye agha na ndị otu ya pụtakwa. Clara lee confrontation. You are a fool. I'm not a fool, sir. You are stupid. I'm not stupid, sir. I will deal with you. No problem, sir. You will not develop this land. No problem, sir. Itigolo onwe gị na nsogbu. Itigolo English na-ada n'elu n'ala gbirigidim. Clara ịhụ courage onye soja ịhụ courage. Obi enupụta otu a nwoke mmadụ ama ntụọ Wike. Go on. Ndị mmadụ si yes. You know ihe a ga-abụ nwa fubara. Uche. No, I'm just trying to demonstrate the way the thing ji mee. Gị hụ courage onye agha akụrụ Wike stand ya Wike. Jiri ma ntụọ Wike otu a ma ntoma ya na Wike ekpuo ya asa ya Wike ekpuo ya asa ya otu onye uwe ojii ọwụ na-eche Wike nche chọọ itinye ọnụ na ya bụ ekwu ya sụ ya my junior. You are my junior. You are my junior. I'm with you. Amamena wata. Wee bụrụ ya nchịkọta okwu wee bụrụ na ala a na-ekwu okwu ya ndị agha bịara weghara ya si Wike nyulie mamiri elu ha anyụ tatara ya. Onye agha ha na-ekwu okwu ya wee nọrọ ebe ahụ gwa Wike no art ga on instruction na enyere ya ọda sị onye anwakpala ama tụọ ọkpa
n'ala ahụ. Wike ajụwa ya sị, who are you? Who are you? Who are you? You are a fool. Who are you? You are a fool. Yes. Before gị gawa di school mụ enwetala first degree. Yes. Clara ịhụkwa n'obere nwa. Yes, o obere nwa. Normally elewa age nwe nwere ike mụ na ya wa ọgbọ. Ọ ikekwe ntọtụrụ ya. Ahụrụ m ya. You know? Ha na-ekwu nwoke ahụ na-asakwa ya. Nwoke ahụ na-asa, yes sir. Yes sir. No problem sir. No problem sir. Mama me na aghọta Wike na-enye ya nsọt elu na ala na-akparị ya. You are a fool. You are stupid. You are this. Yes, no problem sir. No problem sir. Na so problem boko for social media. Ime obodo anyị abụ Nigeria nwaanyị ọma. O nwere ala ka ihe si mee social media gbasaa ya. Piam. Exactly. Onye ọbụla chọchọ uche onye nọ n'ọcha na-akwụ ya na-eche mapụta anya ka mkpụrụ na-eche nke ga-awụ piam na bụrụ ozugbo piam. Ụwa na-atụ mmadụ oji nwere ike teta otu ụbọchị gị trend wa na social media. I'm telling you. Mana ka ọ dị onye sotọ ntọala onye ama ama n'otu pati APC Joe Igbokwe apụtala kwuo na ahụrụ onye agha bịara nnọọ na-atụ Wike n'ọnụ. Wike na-ekwu na o kwesịrị ka a nara ya akwa ya chụpụ ya. O kwesịrị ka a chụtuo ya n'ọrụ. Okwu a Joe Igbokwe kwuru bịara raise concern. You know, many people say na Joe Igbokwe, why you go talk like this? Olee ihe onye agha ahụ mere? Akwe na-agwọta ndị mmadụ ọwụ naanị Joe Igbokwe, ọtụtụ ndị mmadụ si ihe a bụ mkparị ka a na-akparị Wike. Ụfọdụ ndị mmadụ sịkwanụ Wike na onwe ya triti onye ahụ ụzọ na-adịghị mma. Ino na ka o si triti nwa ahụ adịghị mma ma otu ọ kpazighị onye agwa. Ọ kparịrị ya onye agha ga-ejikwa na onye agwa onye agha ị na-agwa ya okwu anyhow. Wike ịkpọ ya efu ọ dị mma. Ịma asị mmiri gbọgịrị gbatara ka a na-eji esi ya. Anaghị ahụcha isi ji jesụwa mbazụ na gịnị n'ala. N'ụtụtụ taa bụ Wednesday, mmiri ụgbọgara anyị gbatara anyị bụ esomokwu ya dị n'etiti Wike na onye agha ahụ. Na onye agha gịnị ahụ ndị agha na iwere ala. Ọkwa ebe ọkwa angụl ọzọ ndị mmadụ sikwa abata na ya bụ okwu ndị agha na iwere ala. Iwere ala. Ị ga-ahụ ndị agha abata otu ewere ala ewere ka you don't talk. You don't dare talk. Ị gaghị emepe ọnụ kwuo okwu. Akpa. Ọka ị na-aghọta. Mere anyị ji wee na-ajụ n'ụtụtụ asị Joe Igbokwe bụ onye ama ama n'otu pati APC ikwu na ekwesịrị ịchụpụ onye agha maka ikwu okwu mgbe Wike na-ekwu okwu ịkwadoro ya. Esomokwu ya dapụtara n'etiti onye agha na Wike o ruola n'ogo nke ịchụpụ gịnị onye agha. Kedu ebe ịkwa akpụ n'okwu anyị ji n'aka na gịnị n'ụtụtụ a? Ya bụrụ na o nwere ihe ị nwere ikwu gaa na Facebook anyị zibatara anyị ozi. Anyị nọ live ebe ahụ. Ị garuo Facebook sacha maka Echo FM ISIOKWU FM. Ọ dị ka anyị gbapụ ya ọsọ jekọọ n'ubi onye anyị bịara na nke ya gezie ntị. Ụmụafọ Nigeria mmadụ 4 na ndị ọzọ mkpọrọ afọ 55 55 years imprisonment maka igo ohi ekwentị na London bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọgụ a na-alụ maka onye ga-abụ onye isi oche otu pati PDP n'ala anyị. Ụlọikpe egbochiela otu pati PDP inwe ọgbakọ ha chọrọ inwe n'Ibadan bisi steeti Ọyọ. Trump anaghị atụ asị a na-egbu ndị Nigeria, ndị okpukperechi ụka Kraịst na ndị Muslim na Nigeria ka ọ ji ụzọ Kano kwuru. O nweghị onye ga-akwụsịnwu Tinubu n'otu pati APC ka ọ ji ụzọ Kano kwuru bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ebubo eboro ya ịtapị ego dị ijeri naira 82 80.2 billion naira. Ụlọikpe agbatikwuo n'ikpe Yahaya Bello ka ọ dịwazie n'abalị 29 nke ọnwa Jenụwarị na-abịa abịa.
ọchịchị etiti amachiela ire mmanya ọkụ a na-agba n'akwụkwọ nakwa nke a na-agba na mkpu ntakịrị bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ka anyị si eso okwu ahụ Trump kwuru na a na-egbu ọtụtụ ndị okpukperechi ụka Kraịst n'ala anyị na-amịta mkpụrụ ka ọchịchị etiti kwuru. Ngagharị iwe atabarala n'obodo ndị e nwere na steeti Katsina n'ihi mwakpo ndị ọkpa egbe banditi na-awakpo ha bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị na-eri ụgwọ ọnwa penshọn n'ala anyị agbala ọchịchị etiti na ha gbalịa kwụọ ha ụgwọ niile ha jikọrọ ha si ugbu a ruo abalị 24 nke ọnwa Nọvemba anyị nọ n'ime ya ma ọ bụ ha gbara ọtọ mee ngagharị iwe. Ọgwụgwụ ahụrụ ụgbọelu mba Amerịka na mba Venezuela emeela ka ụjọ jide ndị mba Venezuela dịka ha nọ na-ekwu na ọ dịka mba Amerịka achọọla ịwakpo ha bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu pati PDP akwụsịtụla Jude Ezenwafọ ọrụ bụ onye ji ọkọlọtọ otu pati ha zọọkwa gọvanọ steeti Anambra maka ịgba n'azụ refuo pati ahụ. Tinubu na onye chief of army staff ala anyị enwee na nzukọ ime ụlọ na-Aso Rock dị na Abuja. Igirigi aya mma ka ọ dị nwaanyị ọma otu pati PDP akwụsịtụla ha Jude Ezenwafọ onye ji ọkọlọtọ otu pati ahụ zọọkwa gọvanọ steeti Anambra. Ma uche ime okwu ahụ Jude Nwafọ kwuru Ezenwafọ kwuru ime nwere ka ọ ga-esi na-ada ndị PDP na ntị na anyị na Soludo adịla na mma tutu azọwa dị epudekwu okwu gọvanọ na ha wụ friends kemgbe gboo na ngwa ugbu onye nke winiena na ngwa na ọ ga-esonyere ya ka ha rụkọ dịka ji na mmanụ ndị pati ga na-asị there is something fishy. Ịma ya bụ otu pati PDP ha bịara na-ekwu na ihe bụchi iwe ha mere nnọọ ha ji kwụsị Jude Ezenwafọ ọrụ bụ na prior to that election tupu eme ya bụ ntuli aka elu gọvanọ steeti Anambra anọ na-ebeg Jude Ezenwafọ ebeg si ya gaa mee achọnta vote gaa mee kampen ọ dịtọ nnọọ ya na-eme dị reluctant ka ọ gbasa ahụ ya na-ahụkwa ya Jude gaa na achọnta vote Jude gaa ma achọnta vote gaa na different local government e nwere na Anambra gaa ma achọnta vote ya na-eme ahụ ka ọ gbasa ahụ ya na o socha n'ihe mere o ji kụọ afọ n'ala. Oh my God uche that means iwe ndị a were ozira ha because ọ bụrụ na ị chọrọ inweta ị ga-agba mbọ na ọtụtụ na-emeriri gị at least gbagodo mbọ how you go do this kind thing na Jude. N'ihi ya otu pati PDP ekwuola na nke abụọ ịgba n'azụ refuo pati ha na ọgwọ mkparị exactly na Jude disrespect ala ha. Oh my God, so sad, so unfortunate, so Clara. Which akpapụla m ọchị n'ụtụtụ because I'm not happy. Emma the meaning of Clara. Yes. So unfortunate, so Clara. No. Ebubo eboro ya ịtapụ ego dị ijeri naira 82 80.2 billion naira. Ụlọ ikpe agbatịkwuo n'ikpe Yahaya Bello ka ọ dịwazie n'abalị 29 nke ọnwa Jenụwarị na-abịa abịa azịgbakwa ihe ọjọọ. 29th of next year January. Azịgbakwa gịnị ihe ọjọọ. Na uche onye abụrụ ebubo 80.2 billion naira. Ọwụ million o billion. Uche kemgbe ha long ya na-akpọ ha na-akpọ ya come Yahaya Bello sị ha come EFCC si ya come ya sị ha how dare you. Ọwụ na redio ebe a ka anyị nọ kwuwe okwu Yahaya Bello echetala m mgbe anyị lọla former radio station na mami na wata ọwụ ebe anyị nọ kwuwe okwu Yahaya Bello ebe ọ nọ na-enye ndị EFCC terms and conditions ha chọọ ka ikpe ya bụ ikpe abịa na bedroom ya ha bịa na palọ ya ha na ọchịchị etiti na Yahaya Bello na-amụmagharị ugbu aka nọkwa na-postpone ya na-amụmagharị si ugbu a ruo Jenụwarị 2026 ọwụ ihe ebe a
erukwa esi ahụ anyị ya akwa okwu ahụ chọkwa nke ọzọ a ga-ekwukwe Chineke nyere anyị aka ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya n'akwụkwọ akụkọ Daily Post gezie ntị ọzọkwa ụlọ ikpe egbochiela otu pati PDP inwe ọgbakọ ha chọrọ inwe n'Ibadan bisi steeti Ọyọ ebe ha machikwara INEC ịkpanye anya na ya bụ ọgbakọ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na INEC enyela Soludo na osote ya akpụkpọ certificate of return ntuli aka elu onye isi ala afọ 2027 ga-abụ Tinubu versus Tinubu ka ọ ji ụzọ Kano kwuru bụ akụkọ na-ada na wao na akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu pati NNPP eboola kpamkpasa ebubo ịdị na-akpa agba megidere pati ahụ ọkwa nwanne m apụtala n'ụlọ mkpọrọ o nweghị onye ga-anwa ya ma welie aka kụ ha ama ihe karịa Regina Daniels kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Soludo ga-emecha sonyere otu pati APC ka ọ ji ụzọ Kano kwuru amamaka ntozu oke maka iko mba ụwa afọ 2026 ndị Super Eagles ala anyị ajụla inwe ọzụzụ n'ihi ego ọmụrụ nwa bonuses ejikọrọ ha otu pati PDP anwụọna pee ka aka chiburu steeti Ekiti bụ Fayose kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na egbu ha na mmadụ atọ gbim ozu ha dọrọ na mwakpo ndị ọkpa egbe bandit wakpoghara steeti Nasarawa mgbarịta egbe ọnụ Wike na onye agha ala anyị gbarịtara bụ ihe iyi egwu nye nchekwa ala anyị ka burata ikporo n'obi small mata eziokwu n'obi small mata ka ọ dị nwaanyị ọma ndị Super Eagles ala anyị ajụla ha bụ isi akpana na ha agaghị eme training na ha agaghị anwa ya anwa mee gịnị training na n'ọfịs nọ ekwenkwe ekwechie ngwa a ga-enye gị ka nye ndị ha kwesịrị na n'ọfịs gịnị enough ọkwa ị na-aghọta gịnị nsogbu bonuses niile ejikọrọ ha na-akpọ hụ ya onwe ka esi kpọọ ha gịnị bonus ụgbọ ejikọrọ ha anọ na-ekpe ha nkwa a ga-akpọkpọ ụlọ ego a ga-akpọkpọ ụlọ ego ọmụrụ nwa nka kwụọ ụlọ ego ọmụrụ nwa nka kemgbe esi ahụ 1301 eji ole nne gị kọkọrọrọ m igirigi Clara kpachara anya mana Chineke lema gị no problem ya bụrụ na isi na ị nwere moral ị naghị atụ ụjọ ngwa ihu Regina Daniel gwa ya okwu enyi ha ọkwa nwanne ya apụtala n'ụlọ mkpọrọ talk to Regina Daniels enyi ha ka ọ gwa gị na ọ gụrụ na-atụ oyi uche ebere Regina Daniels mekwara m maka na enu ọ sị na-akụ ya ihe steady allegedly na na-akụ ya ihe na ugbu a nwanne ya pụtara ka ndị mmadụ ga-ekweta na ọ na-eme maka na nwanne ya agaghị ekwe ka arịrị rie ya Sami nwanne ya na-agbalịkwara ya o wee bụrụ ya ka ọ dị nwaanyị ọma ọ ji ụzọ Kano apụtala kwuo na ntuliaka elu afọ 2027 na ọ ga-abụ Tinubu versus Tinubu na onweghị onye ya na Tinubu na-azọ ya bụ ntuliaka elu Tinubu versus gịnị Tinubu na chịkọwa na ndị agbarala tiketi na ndị na-achọ ịgba na ha agakwala aga n'ihu na-agba tiketi na onye ọbụla na-apụta anyị na ọ na-eme nke a na ọ chọkwara ịzọ ọkwa egwu ka ọ na-egbu Tinubu versus Tinubu Tinubu na Tinubu na-azọ ọkwa igirigi ọ dị egwu ka ọ dị ụmụnna ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya n'akwụkwọ akụkọ Punch gezie ntị
aha Peter Obi na-ada ụda ka dịkwa na-ada ụda n'agbanyeghị ịkụ afọ n'ala otu Labour Party kọrọ na ntụliaka elu gọvanọ steeti Anambra ka otu Obedient Movement kpụrụ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu akpọtụrụla ndị mba UK na-achọ ka eweta okwu ekpere mmadụ n'ala anyị bụ Naịjirịa. ahụkwara m ihe ahụ sicha ọ ga-enwe n'isi Ọ dị egwu ịma ndị Naịjirịa bịara na-ekwu ya na ha hụrụ ihe a Tinubu na ugbu a na-agbakeri ala na-achọ ka e buru okwu ekpere mmadụ abute Naịjirịa. Achọla ịtọhapụ nwa amadi thank you achọla ime gịnị ịtọhapụ nwa amadi a a ga-asị o wetara anya n'okwu ahụ ebe a ufechakpi ọ dị egwu ike bụrụ ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonye anya n'akwụkwọ akụkọ The Statesman. Gezie ntị, o nweghị gọvanọ ọbụla ga-emepe ọnụ kwuo na ego kọrọ ya n'okpuru ọchịchị Tinubu ka Samuel kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman. Na ya bụ otu akwụkwọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị uwe ojii apịnwụrụ na ndị obu egbe ezu ohi mmadụ 20 na steeti Imo. Nnamdi Kanu azọpụla ụkwụ ịhụ na ụlọ ikpe achabighị ikpe na-ebubo iyi ọha egwu a na-ebo ya bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman. Na ya bụ otu akwụkwọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na INEC enyela Soludo na osote ya akpụkpọ certificate of return. Clara odoziela anya na Soludo enwini ha na-enweta ha n'aha mmeri echi nke ugbo abụọ. Otu a nwata wekọcha Clara asị Soludo bịara kpọrọ nwaanyị ya osote ya kpọrọkwa nwaanyị ya. Ihe ọma dị mma. Congrats Soludo na osote ya na-agbalịala. Amacha akwa otu a mara aka otu a ewere certificate of return bunye ya. Mere nji gị mgbe ndị don't worry, I will go for this contest ya. Akwa ya nọ gị patara m akpa ma gị nwa ga OPM ga na-apatara m akpa ebe ọla anyị na-aga ma patara gị akpa nsogbu adị gaa n'ihu kparịwa m gaa n'ihu mkparị a niile na-akparị ndị village ma dị happy. Do you know the connection I'm giving you? Only na patara m akpa. Do you know what it is? Okay. Mwa Clara ime minista ị ga-anwụ anwụ. Small gị na ime minista onwere ihe ga-eme gị. Uche ka njiri anwa gị ka m mara ma ị ga-adịkwa faithful ma m nye gị ya. Nsogbu adị inwe na-ekwa ntụliaka elu a ka mma ị ga-ada wee bọrọ ya. Eji m n'aka na ụnụ anụkwala ya ọzọ. Gọvanọ steeti Lagos bụ Babajide Samuel apụtala kwuo na o nweghị gọvanọ n'obodo anyị abụ Naịjirịa ga-emepe ọnụ kwuo na ego kọrọ ya n'okpuru ọchịchị gịnị Tinubu. Uche ihe achọkwala iyi okwu ahụ yiwata kwukwara before. Kwukwara gọvanọ steeti Imo ekwukwa ya. Gọvanọ steeti Imo ekwukwa ya. Gọvanọ steeti Lagos ekwukwala ya ugbu a. That means akwa ịhụ na ya ihe awụzi eke. N'ego abụghị nsogbu ndị a. Akwa ịhụ na ya there is money. N'ego abụghị gịnị nsogbu ndị a. Ajụjụ wee bụrụ gịnị mekwaranụ a na-anaghị eleba anya na kansụl ime obodo. Clara Nwokeọcha amaghị ma kedu mgbe m gara village. That should be on Friday. Ma garuo village m. Clara ịhụ ụlọ akwụkwọ primary my village. Ebe m gụrụ. Ebe m gara akwụkwọ. Clara gị ibe akwa. Ị ga-shed tears. Ị ma na akpọchichala ọtụtụ ụlọ akwụkwọ ndị nke ejisiri ike rụọ na-awụkwa mmiri o akpọchichala ya komgbam. Maka gịnị onwezi ụmụ akwụkwọ a na-ahụzi na gọọmenti primary school. Ihe mepere emepe nwere ike ịbụ naanị ọnụ ụlọ akwụkwọ abụọ ka ọ wụ otu ọ ga-awụ otu. Ndị village m na-ege ntị I hope I'm correct. Ka ọ bụ otu naanị ihe mepere emepe n'ime otu ọgwụ mepere emepe mmadụ ole nọ ya n'ime ọ wụ ihe ị ga-ajụ. Dịka ọ na-enwekwana onye na ya n'ime ọhịa ejupụta ebe niile. Ọhịa ejupụta ebe niile ụlọ akwụkwọ adakasịcha gọọmenti skuul gọọmenti praịmarị. Gọvanọ nwa gọvanọ ga-aganwu ebe ahụ. Nke lokal gọọmenti chairman ọ ga-aganwu ebe ahụ. Nke kanselọ ọ ga-aga. Onye na-awọrịda ibe ya n'obodo anyị abụ Naịjirịa.
onye dị na-aghọrọ ibe ya emewe achụnta vootu ha niile awụbata ebe ahụ bịa chọọ onye ga-etila ha vootu. onwe ka esi rụzi ụlọ akwụkwọ a gbaa ya mgbidi tiga sekuriti kpọta ndị cleaners hazie ụlọ akwụkwọ enweghị library ebe a na-agụ akwụkwọ. o nweghị ihe ga-eme ị na-agaghị ahụ ụmụ akwụkwọ n'ụlọ akwụkwọ ahụ maka na anaghị ahụcha ebe a na-echi ọzọ gawa ebe a na-arụ agbụ mana ndị amachi ihe ha kwesịrị ime ha agaghị eme ya. ewere aghụghọ na-eso ndị ha na-achị. ọ dị ego ka ọ dị n'anyịla akwụkwọ akụkọ The Nation gezie ntị. Bernard Doro amalitela ọrụ dịka onye minista na-ahụ maka ọrụ obi ebere n'ala anyị ebe o kpere nkwa ibelata ụbịam n'ala anyị bụ Naịjirịa bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Nation. na ya bụ otu akwụkwọ akụkọ The Nation ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ọrụ kọstọm ejichiela ọgwụ ike koken ọnụ ego ya dị ijeri naira 29.4 29.4 bilion naira bụ ọgwụ ike esi na mba Sierra Leone na-ebubata n'ala anyị bụ Naịjirịa. igirigi ọgwụ ike 29.4 bilion ọgwụ ike koken. ka ọ dị Igbo mụrụ nze ma mụọ ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi unu manụ ka anyị si eme ya anyị ga-abịa nnọọ leba ya anya bụ esemokwu a ịdụrịta aka n'ọnụ a dapụtara n'etiti Wike na onye agha. You are a fool, I'm not a fool, sir. You are stupid, I'm not stupid, sir. I will deal with you, no problem, sir. Gịnị ka ị nwere ikwu gbasara nke a? Jụọ Igbo kwesị achụpụ onye agha. Anyị wee na-ajụ gị sị ikwenyere ya bụrụ na o nwere ihe ị chọrọ ikwu gbasara nke a gaa na Facebook anyị zibatara anyị ozi anyị lọghachie anyị ara ya bụ ụdara ka ọ dị dadarara agagharịkwala agagharị. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. This is Ofekata Orodo community. Cuddle in nature's embrace. From the sky, its beauty stretches wide. Serene landscape, lush greenery, and a windy path that whispers stories of old. Ofekata Orodo is not just a place on the map. It is a heartbeat, a heritage, a people proud of their land. And today, it opens its arm to a contest that stirs excitement, mystery, and the promise of discovery, the obodo search. As the Echo FM theme arrive, the elders of Ofekata Orodo receive them with warmth and joy. With hearty smile and open arms, they share stories of their rich cultural heritage, woven with resilience, unity, and pride. The atmosphere is filled with excitement, for their beloved community has been chosen for this month's contests. The search process, guided by the moderator, sets the tone, clearly explaining how the search will unfold. And with no time wasted, the participants leap into the fray. The search has begun. Where could it be? A thought that surely echoed in the heart of every seeker. I think it's here. Oh no, not again. Obodo apụọ ọ gaala nga gị achụga m gị na Echo FM oje zuru obodo ya mma oje zuru obodo ngwongwo oje anyị apụọla ya mma oje zuru obodo ngwongwo oje ya yọsam oje
hayamma oje ndị nwụya hayamma oje ndị bịara bịa hayamma oje ya yosa gị ngwongwo oje ya yosa m hayamma oje anya apụọla hayamma oje zuru obodo ngwongwo oje ya gawa ebelebe oje zuru mba hayamma oje zuru n'Imo State hayamma oje zuru mba niile. Along the way, they encounter broken school buildings and poor road network, a reminder of challenges that still calls for attention. As each second tick by, every movement becomes critical. Every step, every decision matters. Where could it be? I must find it. I must see it. The tension build, the search intensify, yet no one backs down. Each participant stays the course, eyes fixed on the ultimate goal. After moments of anticipation, a contestant finally uncover the Ojezurubodo treasure. Cheers erupt, laughter fill the air, and the joy of victory. It is a moment of triumph. The celebration reaches its peak as the King of Ofekata Orodo, His Royal Highness, Eze Engineer Marcel Uzegbu Okata II of Ofekata Orodo, warmly welcomed the winners. With gratitude. My name is Ekwebelem Pascal Uchechukwu. Asị m na ịgbalị ala Chukwu gozie gị na ọ bụrụ na eruru dị ya ebe ahụ enweghị nwa m nwere ikikere ịdị na-achọ nwee ike ịdị na-achọ ebe ezuturu ha because Echo FM ha zutuo ihe ọ na-ara ha ịchọta ya. He commended the Echo FM theme for bringing the contest to his people, strengthening bond and showcasing a uniqueness of their land. Women of the community dance cheerfully, their vibrant steps echoing pride. Aha m bụ His Royal Highness Eze Engineer Marcel Iheanacho Uzegbu Okata II of Ofekata Asian Kingdom and Secretary to Ndieze Owerri Zone in Imo State. Onye eze emechala Ojezuru obodo n'obodo ụnụ, kedụkwanụ ka obi dị gị? Obiọma dị m ịhụ bụ otu ụmụ m obiọma ji dịrị ha ndọ mme ha na-ahụ egwu ha kwe ụnụ hụrụ egwu ha gbaga ebe a na obiọma dị Ofekata niile ụmụ Ofekata niile na ụnụ bịara Ofekata si ka ụnụ mee ka ụwa niile mata ebe Ofekata nọ na Ofekata wụ mba udo na-achị mba ọganihu na ịdị n'otu na-achị so ekele m ụnụ. Kedụkwanụ ndụmọdụ ị nwere ike inye obodo ọzọ Ojezuru obodo nwere ike ịda na ya? Ana m agwa ha ka ha nabata Echo FM n'ihi na ihe ha na-eme bụ ihe dị mma ọwụ ụzọ dị mma a na-eji na-eme ihe anyị na-eme n'obodo anyị na-aga n'ihu ọhịa na-eji amata obodo. Ana m ekele ha. Ngwanụ ya gaziere gị onye eze. Ọ ga-adịrị ụnụ mma n'otu n'otu ka Chukwu duo ụnụ na ezinụlọ ụnụ n'aha Jizọs. Ofekata Orodo has not only found its treasure but has found joy in unity. And so, the Ojezurubodo search in Ofekata Orodo community comes to a close, leaving behind memories of excitement, discovery, and togetherness. Until the next community is chosen, the spirit of adventure continues.
obodo apụọ ọ gaala nga gị achụga m gị na Eko FM oje zuru obodo ya mma oje zuru obodo ngwongwo oje anyị apụọla ya mma oje zuru obodo ngwongwo oje ya yọsam oje zuru obodo ya mma oje ndị nwụọ ya mma oje ndị bịara bịa ya mma oje ya yọsa gị ngwongwo oje ya yọsam ya mma oje anyị apụọla ya mma oje zuru obodo ngwongwo oje ya gawa oje zuru mba ya mma oje zuru n'ime ka ọ dịkwa This is Ofekata Orodo community. Cuddle in nature's embrace. From the sky, its beauty stretches wide. Serene landscape, lush greenery, and a windy path that whispers stories of old. Ofekata Orodo is not just a place on the map. It is a heartbeat, a heritage, a people proud of their land. And today, it opens its arm to a contest that stirs excitement, mystery, and the promise of discovery, the Ojezurobodo search. As the Echo FM theme arrive, the elders of Ofekata Orodo receive them with warmth and joy. With hearty smile and open arms, they share stories of their rich cultural heritage, woven with resilience, unity, and pride. The atmosphere is filled with excitement, for their beloved community has been oge ruole mgbe anyị ji ama mbe na bụ nke bụ oke oge ruole mgbe anyị ji ama mbe na bụ nke bụ oke oge ruole mgbe anyị ji ama mbe na bụ nke bụ oge ruole mgbe anyị ji ama mbe na bụ nke bụ achịkwala ọchị amamela wata anwakwala anwachi ọchị mana oge eruola mgbe anyị ga-eji ama mbe na abụ nke bụ oke. You are a fool. I'm not a fool, sir. You are stupid. I'm not stupid, sir. I will deal with you. No problem, sir. You see this land, you will not develop it. No problem, sir. Angwakwala agbachi oche. Maka oge eruola mgbe anyị ga-eji ama mbe na abụ nke bụ oke. Ebe Wike na ndị agha ha ga-emegbanwu. Ebe igirigi. Ya bụrụ na ị nọ na social media eji m n'aka na nke a bụ izi n'uzu wee nye gị na nye so Wike o nwere ala ọ bịara na-achọ ikekwe nwere ihe ọ chọrọ iji ya arụ n'isi obodo anyị bụ Abuja. Wike akpọrọ ndị escort ya gbe ama ntụ ọha n'ala ahụ. Ndị agha asị ya n'owe o ị hụrụ ala a ị gaghị aba ya. Wike asị weta evidence gosiri na ụnụ nwe ala ụnụ ga just bịa were ala. Ndị asị no way.
ọga anyị si anya hapụkwala gị ka ebe a ọga with all due respect ị gaghị atụ ọkpa n'ala Hey, kesi can you imagine you are a fool no problem sir you're a small boy. you are a small boy no problem sir yes sir nsogbu adịghị sir all right sir ama m na wata igirigi imagine ebe mụnwa bụ Uchenna Clever bịara Wike si m ahụ mefu m si ye problem sir ọwa aka ntị aka nri aka ekpe duwe ndụ m wabịla wata o wee bụrụ ya anyị wee na-ajụ gị n'ụtụtụ a gee ntị maka na dịka ya bụ ihe mechara onye ama ama n'otu pati APC bụ Joe Igbokwe wee pụta na-ekwu na ịhụrụ onye agha na ekwesịrị ịchụpụ ya ekwesịrị ịchụpụ gịnị onye agha ọ bụ ajụjụ anyị na-ajụ gịnị ka ị nwere ikwu gbasara ya bụ esemokwu adapụtara n'etiti Wike na ndị agha ya bụrụ na ị chọrọ itinye ọnụ n'okwu agbalịa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014 maọbụ gị gaa na Facebook anyị zibatara anyị ozi mana nke ọbụla ị ga-eme gị gbalịa gbuo okwe gị nkenke ma asị mmanụ akara dị otu onye ratọ ibe ya ratọ ịbọọlachie Bolachi Uchenna Clever ọnụọha Clara Wokocha eleba numere anyị dị mma ndewo ọma chai ụbọchị mana anyị mmata o ọ nwanne na nwoke Chidi nwa jọ alọzie gbada mpadebe maka otu a ọ kakwa mma nwa ọkụkọ kpara ozu nwa nkịta okay n'ihi na adị na nwa nkịta kpatara ozu nwa ọkụkọ a ga-eleti ya kpaturu ya Wike ọwụdo onye ahụ yiyi onye gagoi ka o legharịrị ihe Wike legharịrị Naijiria n'ihi na yunifọm ahụ oyi prezident Naijiria weta ya wuru onye ọzọ atụ weta ya ka egbuo mgbe ahụ Wike bịaruru ya nwe onye prezidentịrị that land gwakwu ya ka o nwere ọwọda why not Wike for the chief of army staff jụọ ya why Wike tuto ọwụ omenike ọ dị bada mbadị bụ atị na ọwụ onye ọzọ kparịrị military ahụ nsogbu galenọn but military ahụ mere na ebere tupu anyị na-akọva ahụ military na-akọva ahụ ha na-ebu ego Naijiria ebufu na Naijiria ma polisi m ihe niile agwụzi ya common people never know ọ dị bada mbadị bụ ndewo ya gaziere gị ezigbote oyim Chidi nwa John alọzie ya bụ chere obi gị adaala ụda ozi akala nkọ na Facebook anyị na nke a si n'aka Felix nwa ọzụzụ isi ụmụ ahịa mbieri zibata ozi gị si ụtụtụ ọbụ Uche na Clara mana ka ọ dị ka ikele agodi onye agha gbasiri ike na Wike kwesịrị ịma na oge ya agwụla dịka onye minista n'isi obodo anyị bụ Abuja ọsị anyị ndewo ya gaziere gị no Felix nwa ọzụzụ gaa n'ihu Clara n'ozi nke si n'aka oke si ma ọ si o kwenyeghị na okwu a Joe Igbokwe kwuru ọ sị okwu a Joe Igbokwe kwuru na-ada aja na ntị ọ sị ọbaghị uru ọ sị ọ bụ okenye na-anọ n'ụlọ ewu anwụọ n'ọbụ ọ sị Wike afụgo nke tọrọ bịati anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a Izuchi Wisdom onye a na-etu Igbo Tikman si nwe Orielen dị na Amaka Ọhịa Owere zibata ozi ya ọ sị Wike bụ agụ na-echeghị na enwere agụ ọzọ dịka ya na onye agha ahụ ọ ma right ya na ọ bụ onye m ihe na-enwe mkpụwa okwu ọ sị ka Chineke mezie okwu ya gaziere gị n'Igbo Tikman ịbọọlachie ya ọ dị ka onye nke a nọ n'ime redio biko papụta si n'ime redio papụta ịnọ ọ nọ ebe ahụ ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ mma na steeti Imo ụtụtụ ọma ọ injinia Frank Uju Ebelebe ụkọma na-esi Amasa Douglas akpọ uchele otu mere ka adị m mma ya gaziere gị nọ Clara Wike otu mere injinia Fụbara uche ime enwe nwata na-egbechi ghọta ịhụrụ Wike wụ dịka gọvanọ of FCT and ile anya brigade commander hadịgodo 5 ma generals ha niile nọ under him commissioner of police nọ under him as far as Abuja is concerned and enweghị onye nwere right stop ime access any land enwere na FCT because enwa na onwe ewu onye dị in charge
ịghọtara enweghị onye nwere right ịstọp ya ị gaa lee mana ihe kwesịrị ịghọta na awụ Wike bụ amasịrị masị na ọ wee eze ndị head speech ịghọta ọ machaghị otu esi ekwu okwu ọ dịbụ na ma ọwụ na ọta ka o bidoro and nwoke obi akwado onye agha ihe m chọpụtara n'ime niile na nke ọ na n'okwu onye agha ka e nwere mgbe oge rukwere mgbe enubekwa aka n'obi ịhụkwa dị rie Nigerian Army ịghọtara mana mgbe ekwugo okwu asụgo oyibo anyị hụrụ Nigerian Army officer but mgbe oge ruru anya akpa aka a na-enu aka anyị hụ Nigerian Army officers ịghọtago but nwoke obi ahụ gbalịrị nnọọ kwanyere onwe ugwu respect ịghọta mana okwu Wike gwara ya okwu ahụ adịghị mma but nwe onye nwere right ịstọpụ Wike ime access any landed property na FCT ndewo ya gaziere gị injinia Frank Uju ebelebe igirigi anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a na Facebook anyị Sunshine Izuchukwu ka ọnụ ọsọ Wike zukwa n'ike na nzuzu ya akarịala ọ dị egwu ọ sị a ga-agbara Wike agbara n'ala nke anyị ahụkwala nke gị Osita onye ma ọsọ ụtụtụ ọma Uche na Clara na ịhụrụ onye ọfịsa ahụ onwe ya ebe ọ na-aga anyị ahụ na nke gị Dike Kelly ọsọ ụtụtụ ọma ya gaziri gị gaa n'ihu Clara nke si n'aka Chiven okwu ọnụ si awaka ọ sụche na Clara Joe Igbokwe na ihe ahụ okwu gị na ọwụ rubbish ọ sị na ọ na-akwụnyekwana n'ukwu onye agha ala anyị ahụ nke nwoke abịara nnọọ kwụrụ chem n'ụkwụ ya gwagwara Wike okwu ka ọ dịkwa ịma Clara nwoke ọcha angụl ọzọ ndị mmadụ sikwa na-eleba anya na ya bụ okwu bụ na ndị agha na iwere ala ndị agha na iwere gịnị ala ebe ọbụla ndị agha tiri isi sawa ala eme okwu ahụ a na-ekwu ya ekwu ị gaghị apụtasị na no ndị mmadụ na-atụọra ha ụjọ mana a ga-eju maka na ọ na-atụkwara ndị agha ụjọ ebe ọbụla abatara wem ebe ọbụla abatara ha wem maka dịka Wike si kwuo ọ sị na ọ gwala ndị agha ngwanụ ọkwa unu si unu nwe ala wepụta evidence ọ dị egwu Ebolachi di na nwunye kacha mma na redio. Ndewo, ya gazie. Ndewo, ọ injinia Ụzọchukwu Imoshi Mgbirichi Akpọga. Tinye ọnụ n'ekwentị gị ahụ kwuo okwu kwụsị okwu ike nọ. Ọ bụ injinia Ụzọchukwu Imoshi Mgbirichi Akpọga. Gaa n'ihu. Lekwe asị ngara ito mmadụ kwesịrị ọ ngaka onye ọzọ bidoro. Ịra n'ihe m na-ekwu. Wike eziokwu Wike nwere right to oversee ihe ọbụla mege na FCT, both land and every other thing. But he insulted that army officer. Okay. So the army officer, Gilanya, that boy, nwere leadership experience, or nwere calmness, or he's well composed. Okay. So out of all the verbal provocations Weekend in Emenia, he stood his ground. And the boy, but Weekend now he's acting on orders. Okay. You know what I know? So I expected Weekend to say, okay, who is your boss? The boy will now say, Vice Admiral. Are you getting me? Then Weekend when he came on a phone because all when I contact already. That in they are divergible. But Weekend out of annual man away, ya onye garagara oka. Yaga by guy into that mess with that naval officer yesterday. So I commend that boy for Agwapara yesterday. Even where I provoked Korea to a very high level, he was able to maintain calmness. Okay. So the boy accelerated me. Even other than that, I must say, that boy promotion immediately. Ya gaziri gị uche onye adịghị ya njọ. Anyị agwụ n'ozi gị n'ụtụtụ a mmadụ Chisom Peter ọsọ ụtụtụ ọma ndị Eko FM na Uche na Clara na Abọọlachi o na ya bụ ihụrụ okwu ya ji n'aka na ihụrụ onye da military guy na ọla ọvụrụ ya ka o sikwa na ha ndụlọ ya bụ ihe na nke a bụ iji wee gbanwe ike na ike na aka ike igirigi Abọọlachi ewo nke a kụchapụla ọ n'ebe ahụ n'ụtụtụ a Uche na Clara ụtụtụ ọma I'm very angry about this thing because when you put that young man according to what you read out, he respected the Wike himself very well by answering him yes and no, sir. Mana gente, chere ọkwa ka na ebe ahụ. I'm
ndị mmadụ dịka Joe Igbokwe si na o kwesịghị imepe ọnụ kwuo okwu ebe onye minista na-ekwu okwu na ọ bụ mkparị ka ọ na-akparị onye minista. We have freedom of speech in Nigeria. Okay. Of course, under our constitution, we have freedom of speech. So, to me, here and I see John, I don't know this and no money. Will he be happy with Nigeria? He will not be happy with Nigeria. He even can't go with others to fight against Nigeria. Mahatma had that point on. So, to me, I don't see anything that young man will do. So, minister don't put them on work. They are choosing. I got to put it as well. They have to say, I'm very, very angry. You will know again that. Ye welege Clara weko achanya ga ndị lovro that onye amị ya gaziere gị n'oke ọ dị anya ahụ n'ozi gị na Facebook anyị kedu ebe aha gị ahụ gara Oxtin Nzeribe ọsọ ụtụtụ ọma uche na Clara na-ehụrụ ihe ahụ onye agha ahụ mere ọ laikiri ya na ọ gwara Wike na ọ wee soja nwere integrity na nke a bụ iji wee o jikwa ndarịta wee na-agba Wike na Wike enweghị integrity na enweghị wonderful day ya gaziere gị gaa n'ihu Clara. Na nke a si n'aka ọkpara Eberechi bụ onye a na-etu Olu Mountain ọsọ ụtụtụ ọma uche na Clara ọ sikwanụ na obodo si na ide atọ South ahụ wụ ọmụma Isiakụ ọ si nwee ike na ịhụrụ pozishọn ahụ e nyere ya n'ọwa ọtọ ya. Ọ dị egbe anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a onye ma Melford Francis ọ siwe ike ya jee nọdụ ala na onye ọfịsa ahụ ya Raidon ya gaziere gị nọ ịbọọlachi ye ụtụtụ ọma Clara ịhụrụ mmiri ahụ ị ga-egburiri ya this week. Ọ ga-egbu ya o nwekwara no choice. Emechọrọ ya ma ịchọghị ya just dawa m yesa. Anyị ekwu no sir. Daddy Joe si ọgbakọ n'ọtụtụ a. Gaa n'ihu Daddy Joe. That young man ekete inye promotion. Okay. And Joe Igbokwe na-ekwu onye a ga-achị n'ọrụ kpụta onye DSS ahụ chọrọ ebe bịa gbaba that young man ọgụ. Onye DSS abịara ka attach to ordinary civilian gị bịa na-abịa ịba your fellow officer ọgụ. Gị chefu na ịchịkwa Wike ga-apụkwa ndị minista ga-abịakwa. Ị ga-anọkwa nga ahụ ịnọ. Ihe awụ oche baba. Iwotala. So that young man, in fact, I like him, that young man so much. And I'm asking the federal government they let by no kwa. Man, I have me because now here I have Kuyota. We can get to Kaki. We can Ikagolaya. I was a Wike. I'm a Wike Bra yesterday. Oh, you don't want your Jani here, you want your medical of what? Oh, Omega. You can't Briago. Bye. There were. Yeah, Gaziere will come in your hand. You are a fool. All right, sir. I'm not a fool, sir. You are stupid. I'm not stupid, sir. I will deal with you, no problem, sir. Igirigi, anyị ga-ele mbe na abọ nke bụ oke. O wee bụrụ ya nwene igirigi heka ogene ndị Naijiria achọrọ ịchịkwasara Wike n'ihe a ga-abụ ọkpara fubara o ihe a ga-abụ ọkpara fubara o ọ dị egwu anyị agụ n'ozi gị n'ụtụtụ a Chiamaka Igidi ọgụ ọsọ ụtụtụ ọma beautiful radio presenter Imtan na ọ na-ekele anyị na ọrụ ọma anyị na-arụ na inwe lovely day ya gazie anyị ahụ na nke gị Dennis Ugochukwu Cyril ọsị omeko na te Wike si ya zuo ike igirigi gaa n'ihu Clara n'aka si n'aka Sonny Barry ọsọ ụtụtụ ọma the best radio couple o si nwe ike ahụ na ọ dị ka ọ dị ya na ya na-eweliri onye agha ala anyị ahụ aka elu ọ sị na ọ tụdara anya na onye agha ala anyị ahụ ga-agba Wike aka ntị maka na Wike ọ kparịrị onye agha ala anyị ahụ ọ dị egwu anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a Chris Nelson isi MCC zibata ozi gị isi uche na Clara ụtụtụ ọma biko na ị chọrọ akaụntụ nọmba onye agha ahụ na o kwesịrị ka enye ya bonus n'ihe ị ga-agbalị ọ dị egwu ọ sị hụrụ bodines ya n'ọwa ihe laikiri so much ya gaziere gị nọ nwoke ọma enyi ọha ya bụ uchoro obi gị adala ụda ka ọ dị Igbo mụrụ nze ma ma ọzọ asị ọta nkwobido fichawa ọnụ gị mana na afọ ejuwele ya ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere nabata ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị
FM. Echo FM 100.7, the fresh news people.